Miracle Chinecherem Uchenna nke mahadum Nnamdi Azikiwe dị n'Awka abụrụla onye tụrụ ugo mmeri n'ozuoke na-agba nke mbụ nke Chief Okwi Ogbuefi Visual Art Competition. Enyere ya akwụkwọ eji adọrọ ego gburu Naira 400,000 ya bụ 400,000 naira. Maazị Gostowa Peter Obala bụkwa onye sikwa n'otu ụlọ akwụkwọ ahụ gbara onye nke abụọ dịka enyere ya akwụkwọ eji adọrọ ego gburu Naira 250,000 ebe Maazị Daniel Ifeanyi Odukwu nke Federal Polytechnic Oko gbara onye nke atọ dịka enyekwara akwụkwọ eji adọrọ ego gburu Naira 150,000. Agba nke ikpeazụ nke ya bụ asọmpi bụ nke akpọrọ The Way Forward were ọnọdụ na Trig Premium Hotels and Galleries n'Ibo na kansụl ime obodo Awka South dịka ụmụ akwụkwọ nakwa ndị na-emebe ihe dịgasị iche iche eserese na nke eji aka eme nakwa ndị hụrụ ihe eji aka mebe n'anya bịara. Onye ọla bụ Queen Anịbọgụ kọrọ akụkọ a n'uju. Nke jupụtara n'ọrụ aka dị iche iche n'okwu ya, onye wubere ya bụ Chief Okwi Ogbuefi bụ onye banyere n'ime ihe eserese painting kọwara na ọ ga-abụ ihe a ga na-eme kwa afọ. Chief Ogbuefi bụkwa onye malitere Three Premium Hotels and Galleries bụ onye anọchitere anya site n'aka Sir Tony Otigba, onye na-akpụkwa ihe ọkpụkpụ, kwuru na imepụta ihe eserese dị iche iche bụ ezigbo ọrụ aka nke na-achọkwa ka ewepụtara ya oge. N'okwu nke ya, onye isi oche Society of Nigerian Artists na ngalaba steeti Anambra Comrade Moses Njọkụ kọwara na ya bụ ihe ngosi otu a ga-esi merịta asọmpi iji kwado ndị nọ n'ime ngalaba ihe eserese. Onye chairman nke ndị na-elekọta ya bụ ihe nakwa Rector Renaissance Polytechnic Mba Ukwu Ọkammụta Cliff Nwanna kwuru na ihe ngosi ahụ nakwa asọmpi ahụ bụ nke mere nke ọma. Onye isi oche ya bụ mmemme Dọkịnta Ọgọ Okoye nakwa onye nke so na Society of Nigerian Artists SNA Tachuka Nnabife n'okwu nke ha kọwara etu ha si wee banye na ya bụ ụwa nke ihe mmepụta na gosipụtakwa uru dịgasị n'ime ya. Onye tụrụ ugo mmeri Maazị Uchenna nakwa onye Director Awka Museum Foundation Barrister Arthur Harris Eze kenere Chineke maka ime ka ya bụ mmemme gaa nke ọma. Inye nzere nakwa onyinye ego nyegara ndị nwere mmeri na ndị ahụ bịara ya bụ mmemme bụ ihe jiri mechie ya bụ ọgbakọ.